kita na nlo Kampala nsi kuku ego na mwa bo bas na tina na muka nsi bia mbeti eli babo iwe na Kampala iwo mego happy birthday to your daughter asuna onwa izie ana me birthday aga bago mo refer na alu aye mi tèmi bá mi continue chai mo ni waka kom na ewu ta checking na room ko bone no ya akwado chigo puta ba na iba de mo pari I don't like kiss you man. This attention na no de mo pa Well the game mam no the game. Ogbu anu ikpu ni si etie kola yoku ni jana. kan okpu ndị nze kazi mma Ogbu ndi nze ka mma biko kpupu na arapu no ya tiela yoku. e ma na ego spu as Kebos onye nye ni okpu abo chebuzo okwu anekwa na Uganda na Uganda ngba butu oni no nwanne ka nwa na emebe de chima manda. na asị m okpukwu okpu Leganti onye anekwa na bi kuku ego na Kampala Uganda. amụ onye ọgwụ E ma ife nji chọka isolu mu je 24 December ka nwa na emebe de afọ nwa ya bụ chima manda dos na nwunye bụ first lady. Leganti ife nchọka ime ma ọ bụ na elugodi e. Christian of na Kampala Uganda. Ogbu igwe ebi oya no di onna bu Christian of us iwe si mekpu no okpu abo anya onye nye m okpu a imo onye nye m okpu a enye go onye ngwa gị ma nne nwanye m okpu ọ dị iko nwere ife ya ma anyị n'ụzọ n'okpu a ife nja gwa gị bụ na ta block na kabo maka oye mi na bia na Kampala Uganda ogbu ya enyela anyị aka ogbu ya nyere ma ina ka ga bata mu na aga biko before I want effort asna nke emebe kwa kera atoro mi for bra ya be Lucia Port as na strike okpu akpụ n'isi kịta aga na rapụ n'ụlọ ebe a na ọkwanụ ndị Uganda na ọkwanụ pede ka m na-eje ife nwere ki na so mje Uganda na wepụ ọnụ gị n'ebe a na ọ bụrụ onye ka fulu ife ọ bụrụ onye ka ma na agwa mmadụ ka ibi se ọ ma bụ ide egwu ma ihe afọ afọ ife mmadụ ka isi nwere akwa disi ọkụnụ na-akwadịsa aga ihe wuchi si idozi bede wish happy birthday ana m ekele m unu ka anyị na-ekwu maka ya Mr and Mrs Onyebuchi Okwuanekwe ya bụ ikuku ego na Kampala Uganda o ji oyela awara akpọkwara na eze ka faba na alịa na dị ọnwa ya bụ Chimamanda na-emewe ihe birthday na 24th December 2021 ọ adịghị eme bụ na Kaboma na Kampala Uganda ebe akọ ya adịghị eme elefukwara na mbọsị ya eme bụ na 24th December 2021 ndị kwenyere nye bụ mmemme bụ mmadụ dịka Chibuzor Okwuanekwe Eskom Kodu Odogwu na Kampala Uganda na mmadụ dịka Christian Ofozo Ogbuigwe ewu na Kampala Uganda n'ọrụ maka iso anyị nwa nọdụ dịka na-abịa ka Chineke gozie gị elefukwara na ebe ọ adịghị ome bụ na Kaboma Kampala Uganda na 24th December 2021